anyị gbamoro nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma eko abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Fraịde abalị 12 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na Mbọ tata bụ Nkwọ ọkwa ya na Mbọ n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na Mbọ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lechaa anya wee si oke ka anyị malitekwawa okpo n'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị uwe ojii steeti Anambra penwụrụ na mmadụ 5 bụ ndị ganyere aka n'izu ohi na imebi ngwongwo gọọmenti. Ị ga-anụrụkwa na EFCC adịla njikere ịdọkpụrụ ngige ụlọ ikpe. Ị ga-enwekwa ohere nụrụ na osote gọvanọ steeti Bayelsa agbagborọla asụ ike n'ala nwụọ. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga n'olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbepụnwere ụmụ nwoke 5 bụ ndị ganyere aka n'imebi ngwongwo gọọmenti steeti Anambra nwe ya na izu ohi n'otu ụlọ ọrụ ọwụ dị n'Agụlụ nke kansụl ime obodo Anọcha nke steeti Anambra. Ọ bụ onye oti mkpu ya bụ ndị uwe ojii steeti Anambra bụ SP Tochukwu Ikenga bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee n'Ọka. Ikenga kọwara na anọpụtara ụmụ nwoke 5 a otu egbe ogologo pump action mgba egbe 11 na ọgba tumtum ojii. Ya bụ Tochukwu Ikenga gara n'ihu kọwaa na dịka ndị uwe ojii nọ na-agba ndị omekome a ajụjụ ọnụ na ha kwetara na ọ bụ ihe ha mere na ka ọ dịkwa na ndị uwe ojii nọkwa ugbu a na-achọgharị ndị otu ha gbafuru agbafu. Nwa amadi aha ya bụ CP Umar Ahmed Chuso eburula oche dịka onye kọmishọna ọhụrụ nke ndị uwe ojii steeti Nasarawa. Ọ bụ onye oti mkpu ya bụ ndị uwe ojii steeti Nasarawa bụ SP Rahan Nasel bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a site nnọọ n'akwụkwọ ozi wepụtara ndị nta akụkọ n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee na Lafia Bichi steeti Nasarawa. Ya bụ onye kọmishọna ọhụrụ abụ Umar Ahmed Chuso ga-anọchizi anya Shetima Jauro Mohammed bụ onye bụbu onye kọmishọna ndị uwe ojii steeti Nasarawa. Onye kọmishọna ọhụrụ abụ CP Umar Ahmed Chuso bụ onye kansụl n'ime obodo Sokoto South nke steeti Sokoto. O nwetara nzere Bachelor of Science degree n'ihe ọmụmụ Agricultural Economics na mahadum Ahmadu Bello University dị na Zaria. O sonyere ọrụ ndị uwe ojii n'ala anyị na abalị 10 nke ọnwa June afọ 1994 gara aga dịka onye cadet assistant superintendent ndị uwe ojii ma nwekwa ọzụzụ n'ebe ndị uwe ojii na-enwekwa ọzụzụ na Police Academy dị na Wudet nke steeti Kano. Ndị uwe ojii steeti Ọshụn apụtala mee ka ọhaneze mara na ha amachiela ihe ọbụla bụ ịgba ọkụ nọkaụt na ya bụ steeti Ọshụn n'oge mmemme ekeresimesi ya bụ ndị uwe ojii steeti Ọshụn dọrọ ọhaneze aka na ntị na onye ọbụla ha nwara anwa jide gbara kpọwai sị na ọ bụ ịgba ọkụ nọkaụt na steeti Ọshụn na ha ga-agba onye dị otu ahụ ego ole a na-ere mbe na ụzọ akọle. Ọ bụ onye kọmishọna ndị uwe ojii ya bụ steeti Ọshụn bụ CP Ibrahim Gotan bụ ya dọrọ aka na ntị a. Ọ rịọrọ ndị nne na nna na ndị nlekọta ụmụaka na ya bụ steeti Ọshụn ka ha gbochie ụmụaka ha ịgba ọkụ nọkaụt na ọ na-abụghị ya nwatakịrị ọbụla ejidere mere nke a ga-ekweta na o nwere ihe dị iche n'egbe.
akụkọ a nụrụ ekwuola n'otu kọmishọn na-ahụ maka nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC adịla njikere ịdọkpụrụ onye bụbu onye minista na-ahụ maka ọrụ nakwa aka chịburu steeti Anambra n'oge gara aga bụ Chris Ngige gaa ụlọikpe. Ya bụ Chris Ngige ka akụkọ kọrọ na ndị EFCC dị nnọọ 20 n'ọnụọgụgụ gara nnọọ n'ụlọ ya dị n'Abuja gapịnwụrụ ya n'ụbọchị Wenezdee gara aga nke izuụka mana ka ọ dị akụkọ a nụrụ ekwuola na n'oge na-adịghị anya na enwere ike ịdọkpụrụ ya bụ Ngige gaa ụlọikpe. akụkọ a nọkwara emeela ka ọha na eze mara na chi ewerela ehihie jie na steeti Plateau dịka opekata mpe ụmụ akwụkwọ asatọ nke mahadum Jos bụ Uni Jos tụfuru ndụ ha n'ihe mberede okporo ụzọ mere n'ụzọ ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Tọzdee. anya hụrụ ka ọ kọrọ ọha na eze na na-agbanyeghị ụmụ akwụkwọ asatọ amụrụ pee n'ebe ahụ ihe mberede okporo ụzọ ahụ nọ wee mee na onye ọkwọ ụgbọala ahụ tụfukwara ndụ ya, ebe ụmụ akwụkwọ abụọ bụ ndị lara na nta na ya bụ ihe mberede okporo ụzọ na ugbu a n'ụlọ ọgwụ na-anara ọgbụgbọ. ya bụ anya hụrụ ka ọ gara n'ihu kọrọ ọha na eze na ọ bụ dịka ụmụ akwụkwọ a bụ ụgbọala bọs si ebe ha gara n'abalị na-alọta n'ụzọ ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Tọzdee ka ụdọ njigide ụgbọala otu ụgbọala okputere ọkụ ọwụ nọdọbie n'otu ebe ọwa ama dịka Zaria Road Stadium kụrụ ya bụ ụgbọala bọs ụmụ akwụkwọ anọ n'ime ya ya sonye isi na poolu ọkụ latrik ozu ụmụ akwụkwọ ayasara. ka ọ dị ndị uwe ojii ya bụ steeti Plateau emeela ka ọha na eze mara na ha na ugbu a na-achọgharị onye ọkwọ ụgbọala okputere ọkụ ahụ bụ onye riri mbọmbọ ọsọ ozugbo ya bụ mpete kwere. akụkọ a nụrụ na ụbọchị ụnyaahụ ekwuola na osote gọvanọ steeti Bayelsa bụ Lawrence Erudijakpo agbagburula ma suo ike n'ala ma yọọ ka akpa akpụ abịa nnọọ gbagburu ya gawa ụlọọgwụ Federal Center dị na Yenagoa. ya bụ njinji ka akụkọ kọrọ na o jiri nnọọ dịka o ji nkeji 30 gata elekere mbụ nke ehihie ụbọchị ụnyaahụ bụ Tọzdee. anya hụrụ maka ọkọrọ ndị nta akụkọ na ya bụ osote gọvanọ steeti Bayelsa nọ n'ọnọdụ dị njọ mgbe e buru ya gawa ụlọọgwụ. mana ka ọ dị akụkọ anyị nụrụ n'ụtụtụ ekwuola na ya bụ nwa amadi anwụọna. otu pati PDP akọwala ngafere fubara n'otu pati APC dịka onye a na-akpagbu mechara hụ onye na-akpagbu ya n'anya. ya bụ otu pati PDP kwuru nke a site n'ọnụ onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze ha bụ Ini Ememebong. cheta na ya bụ fubara a na-ekwu okwu ya nọrọ n'ụbọchị Tuzdee gara aga si n'otu pati PDP ma gafere n'otu pati APC. bụ ngafere o kwuru na ọ bụ n'ihi ịkụ afọ n'ala otu pati PDP kụrụ n'ichekwa ya mgbe ndọrọndọrọ ọchịchị na-akwagharị ya mere o ji gafere n'otu pati APC. mana ka ọ dị otu pati PDP site n'ọnụ onye odeakwụkwọ mgbasa ozi ọhaneze ha bụ Ini Ememebong ekwuola ya hoha na ha emetarala fubara ebere na ọ ga-akwanịrị mmakwara na nsonyere a o sonyere otu pati APC. anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkọ nyọrọ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ile dike. ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kpụrụ na ndị uwe ojii steeti Anambra pịnwụrụ na mmadụ 5 bụ ndị ganyere aka n'izu ohi na imebi ngwongwo gọọmenti. anyị mekwara ka ịghọta na EFCC adịla njikere ịdọkpụrụ Ngige gaa ụlọikpe. anyị mekwara ka ịghọtakwa na osote gọvanọ steeti Bayelsa agbagburula si ike n'ala nwụọ. n'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya kpọmkwem mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. n'ihi ya nọrọ ebe ahụ agagharịkwala agagharị.